Power dancers, come we got P work at last. To God, they got P work on the channel. I can't believe you. I believe that is some. And you drill our man, oh, ye. To God, the power dancers. This no governor and Anambra State will let off. Power back, Chief Doctor Willie Obiano. Sorry, Obiano. Top on the quaggy. To God, all the mother feet in Anambra State. Ganti. Nobody one name Yagaraga can see my TV get your better news 8 o'clock. Immediately Mbappe my TV nekuyem na no die na akụkọ ụwa ụbọchị tata gere ọkwa audio kempa aka na-achị steeti ya bụ Dr. Willie Obiano ayọla m ntorobịa na ụmụ agbọghọbịa ndị isi ekwu ọnwụ ka ha mara ka a si akpa agwa maka ndị SARS. Ọ gara n'ihu wee yọọ nyekwazi ọdụ ma dụkwazi ọdụ audio kempa mara ka isi akpa agwa mara ụdị ntị na-akpọpu mara ụdị isi na-akpụ mara ụdị akwa ị na-eyi akụwarịzina ma ọkụ 9 o'clock mara ka isi agagharị n'abalị akụwazina bọtụl ma gị na mmadụ nwee obere nsogbu kpawa agwa ka nwa si n'ụlọ pụta bụrụ ezigbo nwa emezila oke magamaga maọbụ na-eme mkpọtụ ma ị na-ekene mmadụ ihe dịka ompa kpawa agwa ka nwa si n'ụlọ pụta gbara ihe ọbụla ga-ebuje gị SARS ọsọ naanị ite ikikiri eze na afụfụ bụ ihe juru ya ọgwụkwa mgbe ọkwa ahụ dị oke mkpa nna ịmakwa masị Wale chem ihe a na-ekwu n'ọdọ serious mgbe njiwe ma na ihe a na-ekwu dị serious bụ mgbe nsị ka m change station nna m echenje station ofu akụkọ aka na ọkọkwa nwa amadi ahụ a na-enyo enyo bụ nke na-eji bọtụ eyi ndị mmadụ egwu na-anapụkwa ndị mmadụ ihe ya n'ike na mpaghara Ọnịcha abụrụla onye aka kpara bagadi yo chapter yeli la de la serious yo me we package ya fia kana te mama ba pronte me di ya la palati apalanya o baka support ona me ko de me tak kweza tomato